ndị ikwu ndị ibe, ụmụnne na ụmụnna nakwa ndị enyi, ekelekwa m unu abụọla chi. Eji m aka na unu na anyị niile rahụrụ ụra ma kulie n'elu akwa ndina anyị dị iche iche n'ụtụtụ a na-enweghị nsogbu ọbụla. Ya bụrụ otu ahụ ka otuto na nsọpụrụ dịsara Chineke anyị bi n'eluigwe na-elekwa ụwa anyị n'aha Jizọs bụ onye nwe anyị. Amen. Ihe m ga-ekwu n'ụtụtụ a bụ otu n'ime omenala ndị Igbo na-eme, mana ọ dịghị ụbara n'ọtụtụ ala Igbo. Ọ bụ mbụ Maazị Igbo, nwafọ Igbo kajara akaja, onye nkụzi asụsụ na omenala Igbo, ka nna n'olu ya n'ụtụtụ a. O nwere ihe ndị Igbo na-akpọ ịgba oche. Ọtụtụ omenala dị n'ala Igbo, mana o nwere ọtụtụ ebe ị ga na-anụ maka omenala dị otu a maọbụ nke ọzọ, mana ị ga na akụkụ ala Igbo nke ọzọ ị na-ekwu maka ya, ha sị gị na ha anụbeghị ma ha ahụbeghị ma ha anụtụbeghị, mana omenala dị otu ahụ dị. Kedu ihe bụ Igbo Oche? Igbo Oche bụ dịka ọtụtụ ndị mmadụ kwenyere na omenala Igbo bụ mmadụ nwụọ lụọ ụwa, ya nwụọ lụọ ụwa, ya bụrụ nwoke nwụrụ ihe ahụ lọta ụwa, nwaanyị ahụ nwa nwoke ahụ nwatakịrị nwoke ọ lọrọ ụwa, a na-emere ya ihe a na-akpọ Igbo Oche. Kedu ka esi eme ya bụ Igbo Oche? A na-aga n'ahịa gụọ ewu ikara aka, gụọ ihe ndị ọzọ dịgasị iche iche, ihe omenala na erimeri dị iche iche, kwado maka ihe a ga-esi. Ihe ndị ahụ niile ka a ga-eji mee Igbo Oche ahụ. A ga-egotekwa oche. Kedu ihe oche ahụ pụtara? Ihe oche ahụ pụtara bụ inye nwatakịrị ha amụrụ ọhụrụ, onye nwoke ahụ nwụrụ anwụ si n'aka ya wee lụọ oche, iji nabata nwoke ahụ nwụrụ anwụ dịka omenala ndị Igbo si. Obi dị ha ụtọ ịnabata ya n'etiti ha. Ka e mere ihe ndị a niile, a ga-egbu ewu ahụ, sie nri dị iche iche. Ndị mmadụ ndị kwenye n'omenala ahụ ga-anọkwa ebe ahụ bịa na gịnị, soro rie ma ṅụọ, wee nabata nwoke ahụ nwụrụ anwụ si n'aka nwatakịrị amụrụ ọhụrụ wee lụọ, ebunye ya oche. Ka ebunyere oche ahụ bụ na a nabatara ya ọfụma. Mmadụ bịa n'ụlọ gị bunye ya oche, ha pụtara na nabatara onye ahụ ọfụma. A naghị anọkọta ebunye mmadụ onye bịa n'ụlọ gị ma obi adịghị gị mma ebe onye ahụ nọ. Ihe ọ na-abụ ya bụ unu akele, ị gaghị enye ya ihu akwụkwọ inye ya oche, onye ahụ ama na-anabata ya nke ya nwee nọ. Onye ahụ eme gị na kụcha ukwu ya, kụcha ụkwụ ya, mee gị na lawa. Otu ahụ ka ọ dị, mana mmadụ ga-esi ya were oche, ya pụtara na ịnabatara onye ahụ. Ị chọrọ ka onye ahụ nọrọ gbutukwuo oge maọbụ nkata maọbụ ihe ndị ọzọ na-ewe n'ọkọ. Ọ bụ ya bụ inye mmadụ oche. Onye ọ bụla inye na oche pụtara na ịnabatara ya. Ya mere eji akpọ ya Igba Oche. Dịka obodo m si na ya pụta, na ọtụtụ obodo gbara gburugburu a na-eme n'ime ahụ n'ala Igbo. Ọtụtụ ndị Igbo ekwenyeghị na ya n'ihi na ha amaghị ihe a na-akpọ Igbo Oche. Mana Igbo niile kwenyere na ha na-akpọ ịlọ ụwa. Ndị na-ekwenyeghị n'ime ha maara ihe a na-akpọ ịlọ ụwa. Ọ bụ eziokwu na ụka pụtara mee ọtụtụ omenala Igbo wee bụrụ ihe gara aga, ka ọ bụ wee bụrụ ihe ochie. O nweghị ihe ụka. Ọ bụrụ na ọ bụghị ihe ziri ezi, anaghị akwafe ọbara na ya, anaghị egbu mmadụ na ya, anaghị akpọgbu mmadụ na agbara. Omenala a si ka emewe. Mụ akwadoro omenala, ya mere m ji na-akụzi ihe gbasara omenala. Mana ọ bụrụ nke a na-egbu mmadụ weta ọbara, ma ọ were mmadụ chụọ aja, ma ọ were anụ ọhịa chụọ aja n'ụzọ na-ekwesịghị, kpọkuo ihe niile dịgasị iche iche n'elu anụ ahụ tupu e were chụọ aja, ekwenyeghị m na ya, anọghị m na ya. Omenala na-eri bụ omenala kwụwara aka ịghọta, omenala na ọbara na-anọghị na ya, omenala ndụ mmadụ na onwe onye na-atụfu ndụ ya. Ọ bụghị omenala a ga-eme emechaa kwa afọ a na-enwe ọnwụ ndị mmadụ. Kwa afọ ndị mmadụ a na-agha gburugburu dị ka ụkwa. Mba, mụ ekwenyeghị n'ụdị omenala ahụ. Ekwenye na omenala kwụwara aka ịghọta, omenala na-enweghị onye a na-eme achọ ya achọ n'ihi omenala dị otu a maọbụ ọzọ. Dịka omenala a na-asị mmadụ nwụọ si na gịnị bute isi, dịka onye eze si bute isi ndị mmadụ
ka e were kwa ya ha wụ omenala ndị Igbo. N'ebe m nwa na onye eme omenala ha maka gịnị isi mmadụ bara ya. Isi mmadụ ịbanye ihe bụ na ndụ mmadụ abanye na ihe ahụ. N'ihi ya mụ ekwenyeghị n'ụdị omenala ahụ, akwado m ya. Maka onye ọbụla dị ndụ kwesịrị ka hapụ ya ka ọ dị ndụ, maka na nwa onye kere ntutu isi mmadụ ya afụkwa ndụ. Otu mkpụrụ ntutu isi mmadụ dị oke ọnụ, o nweghị ihe a ga-eweta n'ụwa a ga-eweta ya wee bụrụ gị ya wee bụrụ ya. Ka omenala ga-adị mana ọ gaghị eme ka ihe ziri ezi ka hapụ ime ya. Ụka ga-adịkwa n'otu aka. Ngwanụ ndị na-ama maka ịgba oche, eji m aka na obere ntakịrị amụ nọ n'ụwa unu aghọtara ihe ọgwụ. Ngwanụ ka emesịa, ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma na Orie, dịrị anyị mma na Afọ na Nkwọ. Ihe ọma niile anyị na-achọ anyị ga-enweta ezu ya, mana ka anyị kwụba aka ya ọtọ. Ngwanụ ka ọhịa dịwa ka enwe ama n'ụbọchị nta anyị ga-achọ n'Owerre echi. Daalụ na ka emesịa.